India lo wure 250 nkati na n'ihe ha na nye m onye ọwara na-agba ya ejiri m children ọ ga-eji ka akasị aka ụmụasị bi elu ha nyere gold ọcha gị nyere aka ojii. Yeah, actually, I'm not gonna get today. Baby, not around with me now. You know, I can't go again. Black gold. I'm not around. Baby, they are just now. Oga black gold, because cut the phone. Cut to go to the goes not the more cost of Okay, is that the question? You na ga on go now. You let manya me go children. How? No black gold le go to manya. You didn't go children. E no tedi ma ka go ni si ha aka ogbe ndi agalado. Ata wo de sigbo ndi akegre me na gwa isa wo de sigbo ndi. Give we pokere go na enwe di uru obra. Nyem. But Chief Imo agwangina me agbanwe ego. Agwangina ma agbanwe ego. Gele mbi ka gbanwe. Ki ga gbanwe mi na nye me nga ho ha mja kam ka gbanwe. Ki we 600 Chimezie ka mpro no kotun. Chimezie nwune nwoke Chimezie ga onu no kwa ni India. Mkpo Chimezie abi nwa si a Chimezie biko enwere ego onye shi ndị anyị mkpọle aha ego lo. Ya asim even go asim no 750. Nke 1000 me use ole mi. Mana nke ya asim na enwede even na nke mgbe m na-agala owere change na even ndị ugwu agada ekwe nyere m 750 highest ha ga-enye m ego na 570 something naira nsọ ihe ka m ga-eji agba moto gawa owere gị gbanwe ego nleta tesi ọwụ na India egarude ebe ibe gị na-aga ebute ego gị were ka ejiji oji etiri ndụ gị aka maka adị m alaik ndị na-efu ufe site na aha gị black gold ka m ji mara na iwu dị ezigbo mmadụ na aha m Chief Imo chọrọ excuse me. I like na ị na-enye achịkwa m ego nye gị. nsị were ahụ Akwa ndashi gị. Can you imagine? Amobi ukwu nnu ịma ajigu ọsịgị na ahịa wee ma o ịma ajigu ihe ọgwago wa ahịa wee ma Chief Imo. ịhụ na ikwe ha n'ahụ ọdọ. Chief Imo, see, I can take that insult from you, but I won't allow you. Man, why how fuck can I marry my babe? Huh? Yes. Maka na isi ngalo prison ka isi lo ịmadụ onye ukwu nnu o nwere ego n'obodo na-eribedo onye elu ma ewu ma ọkụkọ onye mgbago history gị gbalaga taa nwoke ma akpa ego eme posh onye if there is nobody is okay, you are not body way, you are not okay. Wara na agbago ome ka na-ekpuru wig isi ọcha ikwere mkpụpụ ga-agbago onye iwu ma onye alọla di nga isi lo ya lọ di ya nwụzolu ugburu si ahụ the next person next again onye What do you mean? Them ha It's not true. inweta wrong boy nke ịdaga maka chukwu na igbo ozogo ka ịdabegere gị chaka ma nwaanyị ka gị na ya bụ onye ewu ukwu nnu oche ka o wuru oge bahụ na ha m ihe biko napụ m mkpọkọrọ ego na ịsọwuru wishi gị sọwuru wishi na m napụ m Chief Imo, na ha m ego isi nara gị ego a. Chief Imo, ịmara ego nye gị ife ọkwa rupees. ahụ ga wee rupi isi ome ka na-enye ego Rupees ka nye ego. Ọkwa black gold rupees ka nye gị ife. Nye m ego. eyiri nkụ children were ahụ ya echi ga n'obodo oyibo gakwa ihe ọma gị gara ilo gị were ego nye m ya na dọla nye m ego ga m gị gbanwere otu ego ebu ibu ọ dị nye m nkọta maka 250 naira gbara agawa owere Chief Imo, stop insulting me. ijiri aka gị m enwe gị nsọ Mean gịnị kwa? ijiri aka gị gaza black gold ele onye nọ n'ụwa na-eyi gold na-acha black Ọ gbasara gold na-acha gold ọ gbasara ọ gbasara m ị ga-agbanwe aha amara na ijide ego akwa gold wu gold. gị ile na-eko Akwa black wu black nke m. Ọ gbasara m. ị ga-echenji aha ọ gbasara m ọ bụrụ m ka ị ga-eji eti epele Imo. lekwa 1000 gị gbachiri a na-ewetara gị okote echi What's wrong with ejire m What's wrong with it? I don't think it's okay. onye aka na akwụ na abụọ ndụ unu otu ihe the same lifestyle them both of you ilo Christmas iji decision gị iji m eme ego ndị ọcha ndị mmụọ fọrịkwa agụ Chief Imo. tell you Chief Imo. Leave this man is crazy. I don't understand, you know. What's that? Chief Imo was. Leave him.